eziokwu iwe nwere ezi nke ya achọrọ m oke na-enweghị chukwu ka nchelichi egwu ma obodo anyị ogene ka jeso nụ na a na-eme abịa akpịla na-agwụrọ m n'ọba egwu maka na akwala ụdọ aka ụmụnta dike n'odogo kwadola akwado arụ mara m na-egbe m egwu ogene ka jeso nụ ebighị mgbe obodo Igbo alụmaka nwa jele mba ọjadere ya mma alụmaka ụgbọelu ka isi ije ụgbọelu ka isi nata okporo ụzọ bụ erubere gị isi ebi gị onye be ha mmadụ nwa jele mba dịka ịnatago chilidewu arụtagokwa ọrụ na mmadụ na-eli ewu ga-aga n'iru ọlịa na-akpali akpa mgbe obodo anyị ogene ka jesonu ebele na-ekpere na-ebe anyị chukwu nne na ụmụnne ya anya na ụmụ oke mmiri na-egbu ogwe ebula kpata dị a ga-echere ọbara oge echedi ya na eke oge echedi ya na agwọ ahụ ga-erubere ihe isi ga-erubere gị isi ebi gị baị ọgbaba alụmaka dịka one na ọma ekpere na-ekpere ndị ijele mba niile na mgbada ya kwụsị ụzọ gbọsọrọ ha mgbada ga-ebunye ha ike nwanne dị mmadụ na baị ogene ka jesonu onye si na-ebaghị chukwu anya na ụmụ oke mmiri na-egbu ogwe ebula kpata dị a ga-egbunye bụ onye ise onye ahụ ga-eji ọnya nwe je kwụsị enye okwụsị enye onye bụla nwere ahụ mmadụ egburu onye ego hụ tele mmanụ ụlọ na-ewo ndị mozi ihe iwo ebighị mgbe obodo Igbo atọbụ pasụlụ eje ya ndị obodo anyị kama iwe onye zuru n'ụwa nne m ụlọ na-achọrọ ihe arụ mụ na mụ arụ mara m na-egbe m egwu gbagwu gwara obodo ndị mmadụ ọra ndị mụrodogwu n'uye egwe na-ekenere m anyị na-eso m nwa rata egwu arụmụbụ egwu ndị ebe anyị na-akwale m n'azụ arụ mara m na-egbe m egwu gbagwu na-agwa na-eje ọnọnya aka agwọ dị ndụ na be anyị ezi mụ na gị na-abụla ego otu jọnọnya ha aka anakwa eze nwa ka gbata ka nwunye ya mụrụ ya nwa ma bịa kpọọ m egwu mbịa n'ime ha wee be tiele ihe egwu ọbakele na ọbanyị na ọnya aka ọbanyị na onwe nwere ụlọ jee ndị egwu n'aka ọ bụrụ na ewu oge niile na anyị na-amala ọchị ọbanyị na onye aka na-enye m ewu ọbakele na ijọnụ si na-eke onye aka aka gbata ụmụnta nwetara 25,000 nwetara nwanne ya ọ na-ekwu jọọ na-eke onye egwu na alụ nke Igbo ji adị ije eji o wee dochie anya ma obodo anyị ogene ka jesonu anakwa eze nwaka gbata o gburu anụ n'elu na-ebutere m egwu agwọ dị ndụ odumọdụ nwaka gbata na akọrọ ga-atọ arụ mara m na-ebe m egwu oge niile na anyị na-abala ọchị ọbanyị na onye aka na-enyekwa m egwu obodo anyị ọbakere na-eto ndaraba anyị tọ n'ebe anakwa eze nwaka odogwu gburu anụ n'elu na-ebutere egwu mgbe obodo anyị ogene ka jesonu ọgaghị odibo onye obodo anyị nwagala ọnụ ọkwa mmadụ ka eji eji obodo mmadụ ka eji asọrọ ndị be ha anya mmanya jụrụ oyi ki na elena na mbara agwọ dị ndụ na be anyị chaghị iji ụgbọelu ebe bịara mgbe ebe tie m mmanwụ kedu maka ọmama dị ike oge obodo anyị ịmalite ọrụ si na ha ka rum niile ejupụtago maka ego okwu ego ije ego siliko agwa nwoke na-ebere ego mmiri na-ama nwoke ọrụba ego Igbo nwoke na-eti ego lara ya maka ego Igbo ije ego silike ma ọ bụrụ na o gwara agba ndị mmadụ enwere ugwu ụzọ kwụsị okwu mgbe obodo anyị alọye na-egwu egwu abịa ọka ịgba na-ekwu ọkọ ọkọrọbịa ịgba na-ekwule akara aka ịgba na-ekwule ezi sọrọ ya n'ọkwa na odogwu ezi sọrọ ya ayo na ayo n'indi obodo anyị ndị nna mụ ụnụ mali na dị egwu na bụ bido egwu n'uwu ntị ọ dawazi anụ uduga ụnụ mali na nwa okochiri ogwụrụ jeso egwu mago ụmụ kara obi na-agwụ ọdọ Japan na mahanyị ndị mbalị na ebe mbalị mgbe ebule ego wee na kedu maka chawo okotoko bahanyị ọkọbịa ga-ama mma ga-ahụlere gị anya
nwaanyị aga mma ga-awelele gị anya ọlụ ekele ka nwere iru ọlụ gboo nwere ibe dịka na alụla na mbara nya ka eji gbo ogwe nya ka eji echi ya ma oboro tujuo chawo kotokoba ha kedu maka sinka dị nwanne gị sinka dị nwanne kwedike Italia na ebe anyị sinka dị ebe anyị ịdịrị Igbo dị n'oyibo mgbe obodo anyị mgbakọ na akọlụ na ịjọ nọnye aka mana nwe ike ogbe bụ n'ụda nwee ike egotego wọchị benye m n'aka mama dịbe anyị na-agwa m weta na-ewochi ka lie ya wọchị ọzọ na-eke ogbe iru ọlụ ọbekere egwu na ajọ na-eji ojokwu dochi anya ajọ na-eji ojokwu egwu ịnọ ma adadị mmanwụ n'obodo gboo n'ala Igbo ọ karịrị egwu ịnọbụ dịka adanya obegote n'ịgwọchi wetara nwanne ya onile ebe a gburu n'obodo anyị achọ nledu edochighị ihe jọnụ si na-ekọ ya aka na na-eme akọrọ n'ebe ha ya akọ na nwe ike egotego wọchi benye m n'aka ma ụmụazị iligo m ọnụ achọ nledu iwe ebe dochie anya obe were na-ewochi bekee m n'aka were ebe a gburu gbaa m n'aka achọ nledu n'obodo anyị egwu ịnọ ma adadị mbụ ada obodo gboo ada ndị oyibo arụ mara m ebe isi dọmụ etigo m mmanwụ awilo onwe obodo oyibo ajụ jụrụ isi dọmụ mbụ ma mbara ọchagara mma emesiri ndị ọcha ma ejecha na mma egwe mago mụta ọdị na-abụ ichekwu dike nọ n'ọgbọ mmanwụ ozigbo oge na Anambra dịbe na oruso enye na-egbo n'ọnụ nke na-ebe anyị chụ nwanne gị ibe tinye arụ ọ na-egosi na ya na-eziro mmadụ na nwanne ha dịbe na-ebe anyị ana m obugo n'ọmụ nọ n'ọgbọ ibe nweta 2000 na ka iji imerụ kedu mgbado bọọlụ so na nnukwu mmanwụ ndị obodo anyị ga-ezute na bọọlụ na be anyị bọọlụ dị n'Igbo dị n'oyibo Italia na ndebe anyị n'uke erika ga-ezute na-ebighị ebiga na ebe amụ na abụ onichukwu igozi anyị ga-ezute na-ebighị ebiga na-ekwe ya na chi nka dị ya na-eme nwanne amụ na abụ onichukwu ji igozi anyị ewu na-esi nka dị nwa na-ekwe dike ị ga-ahụ na-ebighị nwanne ya okpotogbo nwa ọbaba dị gị n'ọmụ nọ n'ọgbọ na-adara m ka mgbe echila ọnụ kedu maka mmanwụ ụdọ aka n'obodo anyị ụdọ aka nwalụlekpe butere egwu mmanwụ aka ụmụnta akpọga na akwa kpotara enwe egwu odogwo ya bụ anyị ụdọ aka nwetara 2000 nya ka o ji bakpọ ngwa egwu mbọsị na nwunye ya mụọlịa nwa alọ ya na-ekwe nwa be na-enwe zụọ na akwa kpotara nwanne ya ọ na-egwu n'onye ga-etiri ya egwu ibu na arụ n'ọkwa n'odogwo ezi sọrọ ya ịgbarị dịka ya ekpụta n'ewu arụ mara m ebe m egwu anyị na-elisiriba mmadụ uchozo na-enyere anya odogwezi sọrọ ya nwazụ ụlọ akwa kpotara nwanne ha n'ọkwa na odogwezi sọrọ ya ịgbarị dịka ji ekpụta n'ewu ma nye ọrụ ewu na-enyekwa m nsogbu ndị obodo anyị n'ọkwa na odogwezi sọrọ ya arụ mara m ebe m egwu ogene ka ji esonu maka na akọlụ na ndị obodo anyị n'Igbo bịara enwe kpam mkpamkpa mbekọlụ na ijọnụ si na-ekonye aka gbata ụpụta na be anyị odogwu nwetara 25,000 nwetara nwanne ha ọ bụla ego ntọrọba odogwu onye ha aka onye obodo anyị ogene ka jesu egwe mago mụkara ọdịnagwụ jọ n'ọnya ha aka ma ọ karịrị ijem isi agwa ụlọchi nwanyị bụ ha ọba nna ya ọba dịka ijem isi agwa ụlọchi 10,000 wee be ndị aka gbalọdị mmebe ochi igbo mmadụ na agwa enwego na Disemba anụ n'ọgbagote n'Igbo obodo anyị na nụ ekpe na abụghị elu maka n'ọkwa ndị ntọrọba melodi mmegbu nnadị iwe dị edekọ ebe anyị edekọ ma oji ojo obodo anyị ya na jojo gbu igwe jojo keka modo mmalụ gwara enwe egwu oge na-abịa
olu na oge na-edebe anyị ji agụtawa ji na ọha ga-agụtawa ji ebie mụbụ mmanwụ ọnwụnwa abụgọrọ ụmụ ngozi ndị obodo anyị ogene ka anyị ga-eso ma ị ga-ekene na-eje ọnọnye ha aka ya na ọgbaba otu iko mgbalọ nyene na-adị na mma ọ na ka iwe na-eje ọnọnye ha aka anyị ga-abụ ọgbaba otu iko n'obodo anyị na-egosi n'ime egwuregwu ọgbanyakọ na-eme na mmadụ ga-agbanye ndị be anya mgbe obodo anyị chọọ na odusi enye na igbo n'ọnụ ma onye na-aṅụ ọka na ndị ha nso ọ bụrụ na ọ ga-ojelu onye arụ mara mụ na-egbe egwu ogene ka anyị jesu obodo anyị ma n'ịgbago mmiri na agba anyị nye bụ omile ndechima obodo anyị odogwezi sọrọ ya ọ gịnị ka na-ekwu n'ọkwa na odogwezi sọrọ ya ọkarịa mụ na ụmụ asị na-agaziri m ọrụ onye obodo anyị ogene ka anyị jesu ịmara na ọ karịrị John si na-eke onye aka onye aka gwụrụ ego nwenye mụbụ mmanwụ chụtụtụoro mmadụ bụ anyị nwere bịalị m ọrụ na chọrọ ka wanyere m aka gwa mara na ndị egwu anyị na-alụrụ ọrụ na-aga na wo erika Abakaliki kọzikwuru na aba ha egweagụ n'ọkwa na-edogozi sọrọ anya bọsi nọ na be mu ịmara odumodu nwa dị wọdụ elepaapa ụzọgwu aka n'ime ọnya akwado ogelekachesenu egwe magụ mụka ọdịnagwu ichokwu dike nọ n'ọgbọ mmanwụ nke onye zuru n'elu ụwa jenyere egwu aka ogene enwere okwu buru ibu obere nwa na ọ ga-akọrọ n'elu ya ị na-anụ ụka ozi na-ana ọ karịgo ọnụ John si na-eko aka onye aka na-agwanye nwe egwu na ọbanye na onye aka ga-agụtagbu ji anyị ga-ekwu eziokwu ndị be anyị ndị ụmụnta etigo ụmụ mmanwụ anya wo tata dịka iwe Chineke nọziri na be mmadụ egbune ndị Chukwu tele mmanụ n'ụlọ ewo ndị mozi agụmụka ọdịnagwu ogene ka azụbụike dị gị akpọgo ngwa egwu na ọgbọ ọkarịgo na-echawo na ogene ka jeso duru ndị mụda na ndị obodo anyị ogwu na-agwa ndị obodo anyị chawo ogwu na-agwa egwu ụba Abakaliki ga-aga n'ibe ejenyere m aka mụọ mmadụ ga agụ na-akọrọ na-eje ala ya emewe nwatala ọlụ mmanwụ arụ mmadụ ebe mmanwụ aka ụmụ na dịka na-agba egwu egwu na-eti ife gwụsịa ụba Abakaliki ga-aga n'ibe ga-akwụ ụgwọ obodo ogene ka echesi egwu magụ ụmụ gara ọdịnagwu John onye aka agụ na-akọrọ ụmụnta ndị mụlodogo ogene ka echesi unu obere nwa ebuke obere nwa na-amụ ilu ogbu ga-esiri ihe ike na akwụdị na onye ọgbaba na-eyiri egwu ogene ka echesi unu agụ na-akọrọ unu ndị obodo anyị ọ bụrụ na duru ndị mmadụ retutugo ejekwa okwu ndị mmadụ ga-ekwu ọ bụrụ na ọkọbịa ndị mmadụ ratụchukwu ejekwa okwu anabapụta obodo anyị na-eche n'obodo anyị ogene ka esi agụ na-akọrọ na-eje n'onye ha aka n'ebe onye ndị mmụta ka ngwakana okwu ọ bụrụ na duru ndị mmadụ etujugo anabogo si n'ike ma obodo anyị na-eche n'obodo anyị ogene ka esi ọ bụrụ na ndị iyi utu atụjugo na-eche na-agwa ụdọba anyị ogene ka esi unu awọcha ndị mmadụ ratụju onye ka na-eche ọ bụ ele ego ka ọzọ na ndị be anyị ọ gịnị ka na-ekwuzi egwu magụ mụka ike
Odogwu gburu anụ n'elu na-ebutere enwe egwu na-elighị ha mbụ n'obodo ha anụ n'elu na-ebutere nwanyị oge niile na anyị ọbaghị na onye aka na-enye oge aka bata dike oge niile na anyị na-emela ọchị ala ya na-ekwe nwa benne anyị na-ekwu eziokwu ọbaghị na onye aka na-enye m ewu ogene ka icheso egwu mago mụkara obi na-agwụ eji m aba na nwa bịa mgbe anyị anyị na-egwu n'ime na-edokwe ibe nwere okpukpu isi mgbe obodo anyị anya na-egbu oke mmiri na-egbu ogwe ebulakọta dị ọbụla igwe ọmụwa ya dịka oge gbagoto agwọ mere ogbo nga dịka oge gbagote na anyị nọ n'ọgbọ arụ mara mmiri eme egwu ọbụla mmiri agwụ were igwe aga m egbo na adịm egwu azụ agwụ na-eme ogbo nga dịka oge gbagote ka ijenyezi ego ọrụ onye si na-achọ na onye aka anya na ụmụnne na ụmụ aka anya na ụmụ oke mmiri na-egbu ogbe ebula kpata dị a ga-egbunye bụ onye ise onye ahụ ga-eji ọnya nwe jegwu onye okwusiere ka ọjọ bụla ahụ ma obodo ha okene ka jeso egwu mago mụkara obi na-agwụ bụ na ịgbago obi na-ekwutara ntọrọba nnuru ji odogwu na-ene ma ya n'iru a na-atọrọ ma makara ndị egwu a na-alụrụ ọrụ na-aga na egwu fọsọ bụ ka zute gị okeke ogidi ike sinetọ na nwa obodo keke oke mmanwụ etoara odogwu arụ mara mụrụ ebe emegbu nwa obodo keke obi dịka ụmụnta bụkwa mkpala n'aka sinetọ na
oke kobidi ike obodo na-aba ike ọbụrụ na arụ wagana bọ̀lú wọ́n bọ̀dọ̀ kéèké bùkà rúṣe oke osimiri nọ na ataka atakọ mọ̀kò náà ajọ́nà tó lẹ́jọ́ nọ n'aka wọ́n bọ̀dọ̀ kéèké so na nnukwu mmanwụ oke osimiri nọ na atakọda atakọ mọ̀kò náà ajọ́jego bụ ngesi ọ̀daka na agba ewu egwu na wọ́n bọ̀dọ̀ kéèké so na nnukwu mmanwụ nnukwu náà si n'etọ na aba anyị wọ́n bọ̀dọ̀ kéèké oke mmanwụ na-eji obodo tara karị nwa amala eji apakasịghị ọma arụ maka nwa obodo keke onye obodo ha ogene ka nsonu egbe mago mụka ọbịa agụ na achọrọ ka nje chịkọ ọnụ ogwu na agwa na-eje ọnụ ya aka alọ ya na-ekwe nabene mapụlapụ ọ ga-anakwa ana odumodu alụsị garịgarịsi ilu ka zute na-edomụ edoma debe nwoke ala ọnụ mmanwụ ndị nna m ndị mụlụze jem ọzọ ọ na-akọ ojije ejije kọleze okelụna kọjegwa na eze ka nje na ugbebi ike efeulu n'ọmarụ ga-echedo ya onye nna ekwene ka ya wee jeli ha ị ga-agbaide na-eje ọnọ ya aka ya na mmụ ị ga-agbaidere m ube na nwanne m anya n'ọdọ ezinna ike kedu maka Filip Okenwa ị ga-agbaide ihe anya ị ga-agbaidere m ekene ebe anya gbaide na anabeze anya obugo aka gbata ụmụnadike ị ga-echedobe na eke ị ga-echedobe na nkwọ ahụ ga-erubekwere ihe isi ọya ga-erubere ihe isi ma onye mụrụ nwa ọbaba na-eyide egwu ogbuefi isi dị mma na-ebute ibe dị mma na ọmarụ ga-akwụ nwa n'azụ ahịa na-ero mmadụ na-emụtanya ndị obodo ha chemba investmenti ka anyị ncha na-eme ọgbọ onigo ka ịgbana dobi ndị nna mmadụ ize wọba obi ebe amụrụ chemba Mbasa nwa mmanwụ ya bito n'alụ olugwu kemeti anana mokoto